Obi Igbo ekene m unu bụ ndị ma njem ụnụ asị m ka onye che na eze asị m adịlụ nwoke mma mbọsị nketa ata dịlụ nwaanyị mma. Ihe nwoke na-eme ya agara, ihe nwaanyị na-eme ya agara. Asị na ahịa na-anọ ụbọchị na-anọ, ọ dịla anyị mma na eke, dịla anyị mma n'orie, dịkwala anyị mma n'afọ, dịla anyị mma na nkwọ. Biko na ụzọ eji chapịa na ụbọchị nketa bụ ozi bụ na ihe abụgo ihe ndị ọcha na-akpọ cancer that is eating the deep part of the youth anyị nwere n'ụbọchị nketa ata. Apụta in order to promote it very well, apụta ewele agụ egwu, ejigo ya hụ egwu egwu, were mgbada gụọ egwu. Ihe a na-awụzi kịta anụnwa bụ na were mkpụrụ mmiri gụọ egwu. Ya nwezi kịta kolos ka anyị na-ekwu maka ya, na ya bụ ihe abụghị ezigbo ihe. Onye fesi kịta asị gị na anọ nkolo ewelezi ya ihe a na-aṅụ aṅụ wee na-anya isi kemgbe nyapụ ihe bido, kemgbe a ji wee to this extent. Eji agba mbọ wee mara Igbo anyị, eji enyemaka wee mara Igbo anyị, eji ịdị n'otu wee mara Igbo, eji na asị na Igbo dị n'otu, atụzi dị n'ugwu anaghị agbaji ya agbaji. Eji wee mara ndị Igbo bifo, mana kịta onye pụtazi ya ime ha nọbere eti ya na TikTok orin ofilo na no trend ya na mmadụ n'iyi abụghị trend. Ihe ọbụla anyị eme bido n'ọgba mmadụ n'iyi, bido n'onwe mmadụ ka ọ na-ekopụ na ha abụghị trend. Didara ebe a na nwunye ma nwanne ya nwoke ọ na-ala ike ikwu eziokwu rawa na-eweta vidiyo ya. The last time weta vidiyo ebe a o nwere ezigbote ihe okwu nwesị ka nweta ya, nke a kpọtikwa n'ọnụ na anya bụ ihe a na-akpọ kolos. It's very unfortunate na most of our top celebrities anaghị ekwu okwu ya bụ ihe. Most of the top celebrities ma ndị kwesịrị na-epreach ya n'ụlọ ụka, they are not preaching it. Okay, preach ya n'ụlọ ụka. Ndị bụzi ndị omenala, ndị ji ọfọ n'aka kwesịrị na-asị na-apụtabana na ihe a na-eguzi ndị mmadụ. Ama mgbe a gụrụ egwu maka ndị na-eche nju ego onye ka mmanya bụrụ n'ụzọ, a gụrụ nye bụ egwu mgbe were adụọ ndị mmadụ ọdụ. Mgbe nkịta onye ụmụazị apụtazi achịrị traụza n'aka, anaghịzi eti belt, hichazi akwa echelezi ya n'aka na-aga. Nke a makarịzi ha nchabụrụ ndị nọ onkolos. Biko si share this video gbasa anya bụ ozi, maka anya bụ ozi a agba nkịtị ihe ya eme. Ọ bụghị ba ijide ndị mmadụ pịa ha ụtarị ma ndị na-aṅụ mpụ akpọwa ha ụtarị. There are many ways to kill a cat. Emechaka nkwụ n'ụbọchị, mana ọ bụghị ba ijide ha pịa ha. Ijide ha pịa ha ụtarị ka ndị na-asọpụla ya, ka ebe o si abịa, ka ebe ha si egote ya, ndị ahụ ha na-egote ya n'aka ya, ka ndị ha na-egote ya n'aka ya. Na-apụta nwere mgbe a na-aba n'isi mmadụ n'isi ya, nna ihe anyị na-eme ndị be anyị adịghị mma, hapụla anyị obodo. A na-eme ya eme, mana ma m na aka na-emezikọ na n'Igbo ahụ ụbọchị nke taa na onye jizi ego nwa mba, mana na-eme vidiyo first ka unu ghọta ihe m na-ekwu. Igbo ekele m ndị Igbo ụbọchị mara unu mma. Ndị Igbo vidiyo onye nwe imo na-eme ga very short video, but ọ bụrụ na ịnweta vidiyo biko pay attention and watch this video. Eshi m Enugu na-alọta Owerri pụta na Abia steeti no Abia Tower gba break si ka ngo bread nyọkwa mamịrị by the side. Mụ a lot of young guys ka ha guzo ọtọ na-arahụ ụra. Owuro nkolos eshigbuola otu onye. Asị na m ga-eme this video because ọ bụrụ na the current ị ga-ama ihe 2018 enwe ego ụmụ nwaanyị nọ na South Africa gụọ egwu gbara ọtọ na-agagharị na-akwụ ndị Nigeria na ihe niile ha emege n'obodo a ga-alaghachiri ha back to sender. And this is exactly what is happening na Igbo. Onkolos eshigbuola otu onye. All that same thing ndị be anyị mege na South Africa unu hụrụ lọtara n'ala Igbo. All that same thing ndị be anyị mege na Tanzania unu hụrụ mege n'ala Igbo. Onkolos everyday. Ma mgbe a na-ekwu onkolos, many people aghọtaghị ya ka ndị South hụrụ na-eti obodo niile na-achụ anyị, all because of this thing mega n'ala Igbo. The whole people deport n'obodo niile na-ere ahịa ọgwụ doziri n'ala Igbo, mepezie pọnk ebe a na-ese ahịa. Gba ndị South na-eti na-enwezi future youth of tomorrow, ndị ga-awụ their future, na ndị be anyị werela ahịa shigbuo ha. Na ndị agha shigakwa ahịa abịaziri n'ala Igbo na-eshigbu ndị be anyị nọ n'ala Igbo. Okorobịa ga-eguzo ọtọ taa na-ehi ụra, ọ bụrụ ha esere ese.
This video I'm name, I want to pastor. Run in a church. Play here this video. Send there to any of your cousin, any of your brother, man, or walk on as because that's something how about outside. Magazine no la fetch. That's the reason why only blame one baron near go somewhere. Even a family had one year work on ango, or 1 year and wire. Because here John in a high bag of Budonina di Chicha is coming back to our country, to our state. All the Nanambro, all the name, all the Nabia, all the name, all the neighboring. In the South, 2018, 2017, and they protest. No more buying a borrow march 13 years, 12 years, and I bought a hapula. And I'm wire. They buy one how non the charrel bro. The same thing I can't slap back to a Igbo. I won't buy an atu in atu faka for a face and Igbo. These people are the reason why how John in a Megana Igbo. Moshi, Mamaji Karana Igbo. Because when you're not buy here, Nidrego, Ogeji continue on our buy. So I name video. I won't in a wire. On even one in a rare Wapuanaka. Because very soon, generation na nini home wire. I got a wondara. Maba, Momai, Mowe. Ndi Colos and Mpuru to Onion. Hakara everywhere. What's now they made this video because the level the buy Jan Wahana. The Tanzania na Muzahaka can the buy Shan Waha. Oya Julahanu to an Anjoniga, a man of 70 years, been at Tanzania. Eju ehana me aso na azu ahia ogwu. Ọ na-azụ ahia ogwu. Ọ na-ere atuke. Ije na Tanzania, Mozambique, Malawi, South Africa. Ụmụ anọzi n'ụlọ na-erezi karịa ndị a ha na-ereshi n'obodo ndị ọzọ. Because onye ọbụla ịhụ na-azụsụ ahia ogwu ike na obodo niile cheki ụmụ ya. Cheki ụmụ nwanne ya. Ọ bụrụ ihe niile ha emetere n'obodo ndị ọzọ bịazi n'ala Igbo na-abịa arụ ọrụ. Onkolos. Eshigbuola otu onye. Nweta video tinye aka share ya amakwa modego no chuga the thing is getting too much na abia tawa kumo krobia guzo ọtọ na ehi ụra ọnụ mmiri asụ na agụ ha n'ọnụ. Nweta video tinye aka share ya ọwụ na ị na-aṅụ ahịa wepụ aka n'ahịa because very soon ọwụ na take your time ga-ewe onye ara ya mara ụmụ ndị Igbo m. Nweta video tinye aka share ya ọwụ na enwe experience onye Onkolos na around you. Tinye the experience na comment section. Ọwụ na ị nwere nwanne na-ere ọ na-aṅụ make a video rie aka maka ọ na-ele ma liver ma kidney damage ya. Ọwụ na-anara ka ọ ga-afụ gị ọ ga-ele ihe niile gbasara ahụ gị damage. That's the reason why unu ji hụ ndị South Africa ji protest na ndị Nigeria laugh from their place. Ihe niile ahụ a na-achụzi abụla n'ala Igbo na ya mara ụmụ ndị Igbo. Na-ekene nwoke na-ekene nwaanyị ọ na-asị na adịla anyị mma biko na onye si na onyecha vidiyo anyị nyere aka ka a na-agbasa ozi a maka na ozi a na-akpọ Colos na-elizikwanụ Igbo nri na ahụ na mkpụrụ ihe a na-akpọ mkpụrụ ma esigo na mkpụrụ mmiri graduate echi Colos ọzọzi ma ọzọ ka anyị ebupụta unu na anụ nke na-ewu kịta anụnwa nke ahụ balloon bolombolo anyị na-afụkwu mgbe anyị pere mpe anyị na-afụ n'anya ọcha aji eme bolombolo Krismas agbele bolombolo kezasa na bolombolo ji dekoreti wedin moto wedin mgbe ahụ kịta ka ndị mmadụ na-agba ezi ihe n'ime si na na-agba ikuku n'ime ikpucharụ n'ime onye agbapụrụ n'ụwa agbapụrụ n'ụwa nke a biko kịta nke a bido hapụgo ha ejigo nwanyị na-ahapụ Colos ọzọzọ kịta nke bolombolo ahụ abaa ya afa ụmụ ga afa a na-akpụ ya mana amabeghị m afọ ya amabeghị by time enyere afa ya atọ ụtọ na ntị na ọba ahịa ozugbo mgbe abalụ na Rizas Cars bolombolo a na-awụfuzi na a na-awụfu na nwere awụ bolombolo mgbe o ji aga ha bụ mgbe Krismas apụta mgbe ahụ anyị na-eli ya na shop anyị pụta ibili ya mgbe a na-agagharị na street anyị nwere ma anyị mepe ime wepụ da big nọmba na-adị na agbajipụ ya enweghị ihe ịgbata mgbe a ka iwe na da big nọmba anyị nwa na-ewepụ ya ka anya ahịa wee na-azụ wele kịta bolombolo ahụ ka a na-akpụ izi n'imi ahụ ya n'imi ese fiakwa o wee mebiela biko enye na chanel a biko na subscribe kwa na this channel na-abụela na notification ka unu sola na-enweta notification mgbe ọbụla anyị chere vidiyo ọzọ anyị enwe na mgbe ọzọ